Igbo nwe m na ndị nwe ọnwa n'ụlọ nwoke Bishop Dr. Onyeka Nzekwesị adakwanụ m ọzọ aka Chinakaribia ọ na Chinasụzọ Pine Leaf Estate ka anyị nọ ife a wee sị ka unu na-anya afọ were anya unu gbara onwe unu Christmas na ebe a buy and build igoro lụwa ife ozugbo ọ wụrụ chọọ isi obedogoro bụchago ndị mmadụ bidoro na isi bido n'isi njedebe lukwa n'ebe a ruo aka nya aka ekpe biwadoro ya n'ihe a na-ekwu bụ ya golu ka isoro nwee property ebe a kịta ọka dị ọnụ anị ọka wụ just 20 million mana nwa obere oge ọ bụ na ịrụ ticha mmanwụ anyị na-eti ebe a ego ọhụrụ anyị kpọrọ gị mee gịnị enye anya na aka mere azụ ji wee mee gịnị gbaa nkọ ka ihe m na-ekwu ọ ka mma na igote property mgbe ọ dị affordable. O nwere mgbe eme property a na 10 million, o nwere mgbe eme na 8 million, kịta 20 ka ọ nọ. Ụfọdụ ka ya nọkwa ọ bụ afọ ọchọ begowe egwu asị ya nọ ihe ọchọ. Are you sure nọ ihe ịchọ? Information is power. And when you get the right information, you can always create wealth. Were ego ahụ iji kịta bịa kwụ n'ebe a and have a portion of land here. Maka this particular estate, with what we have in mind here, by the time we are through, oh my God, even 60 million ama nweta ya. Okay, kwụọ from here kịta efu millennium. Here na 11 millennium, 80 million. Phase 2 ya 60 million. So if you na 20 million aka ma gịnị, ọ ka dị kwebe maka na ọnwa nne dị. Ekweba na aba ebe ọ kwa aka. Come and buy and be glad with it. Okay, your land banking waiting it work for you. The good thing about land bank is the more you put in, the more you get in out. The more you put in, the more you watch, you cash out. Buying real estate. Land banking is a must. God bless. Bishop Onyeka